Yeah, Igbo. I'm Nanke, Papa Biafra. Can I hear for you today? Follow me. Yeah, Igbo. I'm known my Papa Munianaba, Papa Biafra. I want a video interview Melia. How many months ago now? 5 months. Okay, about 5 months ago. I'm an interview. Now workshop here. And I'm going to make interview. I'm going to make video. Enjoy the video me. So I call me no swag go Biafra. Mbe on Biafra war. So after I made that video, I'm posting online. Some people are saying how in a year ago. Though I'm the first person saying other guy 15,000 naira. Where I was telling you. I was only sending the other 90-something thousand naira. What a go. Man, I'm going to send that money. On Lagos that time, so man, I have now. No, Anambra State. Mwefu na papa apụtakwa na shop. Ala chigo mazu. Ngwa gezoku, onwusigo that time. Man all Chineke zoli ya. So if nje me video abo, onwe ndị na comment na my Facebook. So biko na ha need the account number, na ha need the phone number ya. But now papa ga-akpọ na account number ya, kpọrọ no phone number ya. Okay. Ndo chọrọ inye ya anything. Give him the alert, call him the alert. Una akpọ them or call no biazi through me. One the alert and call anything want to support him, call him and do it to him. I want to kid the Wega Biafra war. 25 years. 25 years, you know, kid the Wega Biafra war. Okay. Mamba, I just Biafra. I just can women bribe. Okay, I know I'm in graduate, I just secondary school, I just university. Gone over that time. I were not Biafra war. The Messiah, I was in him the primary school. And the more I like Johnny, we made bribe of 10 naira. 10 naira. 10 naira. You work on He was a job. I job because I like the job of Biafra. So you can fight. So we did better. I have a motor. I know. It's a register. My best. I have any more. No. I know me almost 6 months. 6 months going on. And anymore, I'm more before you go up and say, Nasro, if I didn't know my Yana, Bobo, yes, the weapon of Papa Man, if I was because I was in Major, I never did. Simon was one young major. So, Monsieur, move for the Bible on our own Red Cross. We say, what's me, Dindo? Such a mountain scenes. Papa Man, bad. Nyage menem enyere m aka na aka mi wike la papa ma hu manya so okay o nye Red Cross osungwa mila enye m passport we si na n'ụlọ ọgwụ anọ we la na bai ari se papa emere nya na nnukwu mmadụ a na-akwa na-abịa ebu m kit uche asị ahụ Biafra soldier. Okay, you book it to Biafra as a Biafra soldier. Yes, la je ụlọ so ndị ba ya na-agba ọsọ nsị mba na agbala ọsọ nwunye nke ụlọ ejesie Ufonya weje kwa papa nya nwere ike chukwu kita ose onye si nwụrụ anwụ nya na-achọ anya kwado nke ya akwanya so onye mabịa okwu abịa m so ọchịrị aja were wụọ m na sabali ije were awụ m aja ọsị asị m anwụgo ọsị m nwụrụ anwụ eziokwu mgbe nya hụrụ m aja me disapia but otu ahụrụ m aja m ga-edisapia mee mmadụ o wee makọ ọ were kpọrọ jee n'obi ya si m jisi sie efe amị a isi sie echeta efe na m so m n'ihe o mere n'obi emezie m si na Chukwuna, ito mi batara robi mi ge meka kanka je cha mi Biafra ro me chi ihe ni lo me papa m bia me cha ihe ni la pa je no bi be me yo mere me cha ihe ni lo me wesin mi ga kanka mi ge me ala mi ga no ma ga me ria ya na ma de and na kwa ni ru ma na okay man it be 25 years that time. Yes, either 25 or 26 that time now. Yes, I no be one. Okay, no be one. Okay, all the 25 or 26 years then mgbe ọ ga Biafra war. Yes, so Luma apụta na ọnwụgo people na asị na ọnwụgo agwa papa m le mi papa ma bịa okwu amakom o were chi aja wụọ m na osi leta ma mmadụ ma mmụọ mgbe ọ wụrụ m aja na osi yes me dị ndụ emi wee makụzie wee from lakpuo n'ime obi chenji m akwa mee ihe niile o mere m si eme ihe ga-eme m ga-aka nka n'iri nọmakwa and nka now ka m nọ n'ime Gone on email. Yes. So all the 26 or 25 years, Papa wee buli eje n'obi. Wee
kwubi okwu n'isi ya na ọ ga-adị ndụ wee ka nka na-eji ọnọ ya na ọ ndụ so wee taa afụfụ ọgụ Biafra so ọ ndụ so wee taa afụfụ ọgụ Biafra oge ọ nọ Biafran war. For many people a lot no training during ụfọdụ ama otu esi enwere ike bunye onye ebe ama otu esi akọ ọga ama otu esi eme ndị botara afụ. So papa ị ga-akpọ so biko maka ndị a na-achụ m akant nọmba ya and phone nọmba ya, papa ga-akpọ akant nọmba ya, edere akant nọmba ya na akwụkwọ ọ ga-akpọ ya, ọ kpọọ akant nọmba ya, ọ kpọọ phone nọmba ya, ọ bụ na onwe ihe ọ na-echọrọ inye ya maka ndị a na-asị m na ha chọrọ isendịrị ife that time mụ na ya na-aba sendele that na akaụntụ ya. So papa akwọpe ife a ope ka m kpọọ akant nọmba ope 8169869460 ope Solomon Ikechukwu nga ọ na-adị afọ ị ga-afọ ebe ahụ ope onwe nịtị na ọ na-echọrọ inye nyezie ya ndị na-asị na ha chọrọ ka ha mee appreciation. So nke a bụ 10,000 mmadụ nye m ka nye papa so na ọ ya bụ ife a so papa na ego mmadụ nye m na nye ka m gọzie gị Chineke nna nke pụrụ m ihe niile enyi nwoke na-emere m ihe a ọ ga-anọ ruo ka nka mụta nwoke mụta nwaanyị ọka ị gaghị akọ ya Chineke ga-agọzi ya ọ ga-azụcha ụmụ ya azụm ya ọ na-eme n'ihu ọ na-azụ ọ na-eme n'azụ ọ n'ihu ihe niile na-eme na Naịjirịa na ntị ka ọ ga-adị ọ ga-ahụ ya n'anya asị m ka onye nwaanyị gọzie n'aha Jizọs amen. No problem. Thank you very much. Onye nwe m nwaanyị gọzie gị ihe ị na-emere m enweghị m ọlaọcha enweghị m ọlaedo but Chineke na ga-agọzi m n'aha Jizọs. Ihe mere m onye ọzọ mekwere gị ya gọzie otu ka a si meme ọ wụrụ ihe is more than 100 and inyebere m because anyị nkọrị Biafra iji na-eweta ihe usu mmụọ ga-esu usu mmadụ ga-esu onye chere ihe ọjọọ ebe nọ back to sender. Amen. So unu abụgo papa do very happy on ụmụnna anyị si enye ya gift biko ọgwa nke ị nwere sendere na account number gba na phone ọfọ bụ ndị gbara mbọ mgbe ọ na-akpọ Biafra ọ dịrị izi ịta ọnọ ndụ we need to appreciate them. Unu nyere m aka atụrụanyere m anyị faje ka anyị wụrụ Biafra amasị mgbe ahụ ụrụ amasị ọgwụgwọ ọnwụ amasị eje anwụ nche na eje amị maka mgbe m nọ ndị obere nọ n'Enugu na Abakpa Nike nwụsị nna ahụ ndị amị mgbe ahụ rụzepụta mgbe achọrọ m ije amị a ndị amị Biafra bịa fọsụzi onwe mee bribe wee banye amị Biafra pụta a ma yọọ Chineke nna onye nwere mee ka nkwa Biafra n'anya m ya na-awụ n'ọnwụ ọ bịakwa dị m eri uru karịa nke ya n'aha Jizọs. Amen.